ndị be anyị bịakwanụ n'ole jirigokwanụ ka unu nụ nkwa batị bụkwa n'aka na-achị Naijiria, ka unu nụ nkwa o kwelu ndị Super Falcons dịka fasi wee jee egwu asọmpi bọọlụ wee ruo ebe ahụ wee tụrụ ugo mmeri wee nata dịka fasi wee jee African Cup of Nations 2025 n'ife asọmpi bọọlụ nke ụmụ nwaanyị be anyị jekwanụ na Morocco wee ruo ebe ahụ wee buru kọpụ unu na-afụ ebe anụnwa wee bunatalụ ndị Naijiria, nke bụ na ya bụ ife tụkwanụrụ prezidenti na-achị Naijiria n'anya. O wee sị gịnị na ya ya agbasapụ aka na ya emesapụ aka na ndị amekwana ya bụ ife ka ọ tụrụ ya n'anya n'ọdụkwakọ na ụmụ nwaanyị be anyị ejenuho bọọlụ anụnwa wee bunatalụ fa kọpụ na nke anụnwa o ji nkwa wee kwejisicha afa aka na ọkpa. Unu ya abịakwa ka unu nụrụ ka ya bụ ife ti wee mee na etokwa dike na nke o mere o wee nwee ike mekwa ọzọ. Ụmụ nwoke be anyị na-ejekwanụla agbara ndị Naijiria bọọlụ bịakwanụ ka unu fụrụ ife meelụ ndị a. Ọ ya bụ unu jekwa ọzọ ka unu jisie ike ka onyinye nke unu wee rukwa unu aka. Bịakwanụ ka nke ọrụ unu na-anụta akala eze. O wee bụ na-eme ka ndị mmadụ mata na dịka ụmụ nwaanyị be anyị jekwa na egwu nyaba asọmpi bọọlụ na ọ bụrụkwa sọsọ fa bụ ife bịara nyaba ife egwuregwu na Morocco na ndị kọntrị ndị ọzọ bịakwana nyaba ife na fa buru ibu, mana ụmụ nwaanyị be anyị unu na-afụ ebe a na fa gbanịrị ma gbasie mbọ ike wee tụrụ nyabụ mmeri ugo wee nata wee buru nyabụ kọpụ a na-ekwu maka ya wee bunatala anyị n'obodo anyị nke bụkwana Naijiria. O wee bụ na nyabụ ife tụrụ prezidenti anyị n'anya nke ukwuu. O wee pụta ebe anụnwa wee kwefa nkwa wee sị na oyi enye ofu onye n'ime fa $100,000. ọ bụ okwefa ncha $100,000 na ọ bụ na-adụ mmadụ 50 maọbụ na-adụ 30 wee je na ofu onye $100,000 ofu onye $100,000. ngwa gbalizie $100,000 na naira ka unu gwa m ego onoho nnukwute akpatakpa ego onoho nnukwute nkata ego. Onye nwe $100,000 na Naijiria kịta ogbenye adụkwa na ndụ ya agụụ ya agụkwanya na ezinụlọ ya ọzọ o be ekweso n'agụ. O wee kwekwa ndị ọfishals fa nkwa nya ndị na-agbaziri fa ndị na-akwado fa ndị na-akụziri fa ka a etikwanụ wee gbanya bụ bọọlụ ka a esi wee nye goolu wee tụrụ ugo mmeri wee nata. Ndị kpọkwanụ fa wee je nya bụ ife o wee kwefa nkwa wee sịfa na ọ ya enyefa $50,000 ofu onye $50,000 ofu onye $50,000 dịka fa si wee kụzikwanụrụ fa nya bụ egwu asọmpi ọfụma fa wee jekwanụ wee tụrụ ugo mmeri wee nata onye nye $50,000 n'ife a na-afịa na Naijiria kịta ọdụ unu ka onye ahụ nọ na onye erijuo afọ ogbenye akadokwa bie ife onye eji wee mepụta ọkakwa nkụ. Onye ka batị kwechalụfa nkwa niile a okotori gbajezienụ na kọmentị ife nwa wee na-afịa n'elu wee na-afịa n'ala ụfọdụ otiri ya nya bụkwa na nkwa a na-ekwe nwaanyị n'elu akwa na o kwechakwa nkwa na ya mezukwa nkwa o kwelụfa na ọ gbakwa ịpụta n'ihu akwụkwọ kwuo ife wee kwuchazie a na-echezi mgbọtị ya eme na ya eme na ya bụ nkwa na ya bịakwa na mmezu ka e wee maa na ife ọ na-ekwu bụ eziokwu. Alejedirio ọkwa ife ndị mmadụ dee na kọmentị ka m na-akọkwara unu ebe ndị nke anụnwapụta wee na kọmentị na batị na ọkagokwa anụ nka na nkwa o kwere ebe a na ọmakwa ife o kwuru na akpọtekwa ya echi niile tia na okwere nkwa na ọ ya tekwa unu na ọ bụ okwu ya kwuru na ọmakwa ife unu na-akọ ọ na-abụzi na batị akago nka nke ntu ahụ nke bụzi na okwuchazi okwu na ọ ya echeta ife o kwuru ka ọ gịnị ka ọ na unu amaghị na nkwa o kwere ebe a na-edeghi ede n'akwụkwọ ọ pụtazie gụpụta ife ederie ebe ụfọdụ na-asị na nya bụ batị na oyi emezukwana nya bụ nkwa o kwere nọọ maka obi aṅụrị ka o ji wee pụta n'igbudo ọha ndị mmadụ wee kwee nkwa o kwere ebe anụnwa na ọ mahụkwọ mgbe o ji wee kpọọ mgbadamgba nkata nke ego ọ kpọrọ ebe nya mgbadamgba nkịta ego anụnwa ọ kpọrọ ebe na ọ makwọ mgbe o ji wee pụ ya n'ọnụ na ada ọkpọcha na oyi emezu nya bụ ife n'okwu obi aṅụrị ka o ji wee kwe nya bụ nkwa na-enwekwara ike echi niile akpọọ ya si anya mezie nkwa o kwere otu unu na ọ bụ ọkwa ya kwere na ya echetakwa mgbe o ji wee kwe nya bụ nkwa ọdụunu ka ọ na fa ya ewere envelopu fa wee naba ebe a ka ọdụunu ka ije anụnwa ka ije ejechi echi ya ka ọdụunu ka envelopu fa ọ na-akwadoghị ya akwado bife agwafafa bịa ọ dụkwa nke onye na ji ewere nke ya tọ ya n'aka mana fagoti ya ebe a tọrọ n'aka ka anyị wee kweta na ife a na-ekwu bụ eziokwu ya abụkwa na nkwa emechaa emetizie etocha ụmụazị mmadụ akpịrị echi niile fa na-ejezi n'ọfisi ejepụ eje ya hụ ajụzie onye nka oti na onye go ọnya ọ na onye enyeghọfa ajụ ọnya oti na onye anarugo ọ na ego onye enyeghọfa biko ndị gọọmenti nyekwanụfa ego unu kwelefa na nkwa fa apụtakwa na echi niile n'ihu akwụkwọ wee ji hụtila ya anya mmiri na ya bụ nkwa ekwelefa na emezu ọkwa ya timezukwa anya bụ nkwa ọ ya bụ ụmụ nwoke be anyị fajekwa egwuregwu bọọlụ nke fa echi niile ka fa jisie ike ma gbakwa anụ mbọ burukwa nya bụ kọpụ wee nata ka e wee nyekwafa ife e nyere ụmụ nwaanyị unu mana ọ bụ na ụmụ nwoke ebu nke fa nata
na nke anyị enyefe ya akarịkwa nke e nyere ụmụ nwaanyị. Unu mana ọ na-abụ ụmụ nwoke be anyị jee bọọlụ ndị be anyị atị na fa ha agbasi ike maka na gọọmenti ya enetafe anya na fa gbajie ọkpa na ọhọ ka fa were eneji fa ya eji wee gbarụ ndị klọb fa na-agbarụ bọọlụ tifee were ya wee bịa na-agbafutiri ndị gọọmenti ya bụ echi niile na fa ya enyefe ife maọbụ na fa ya enyekwanụ fa gift asị ndị je gbalụ fa bọọlụ na-agbanyekwa unu ebughị kọpụ wee nata unu nezikwa anya unu afụ na bat na-echetakwa na iburukwa kọpụ nata na ọya echetakwa unu. Ọkwa ya ka m fụ wee tị ka m wetara unu na ụfọdụ na-asịkwa aka na-achị Naijiria na ya mekwa anya bụ nkwa o kwelu ndị anụnwa ka ọ ghara ịdịkwa ka nkwa o kwelu nwaanyị n'enubedi ka ọ ghara ịbụ na ọ ya emezikwana ife o kwuru nya ka ọ ghara ịbụzikwanụ omeru ka o kwuru na ya mekwa ka o kwuru ka ụmụazị ya ghara ịpụtakwa n'ihu akwụkwọ wee bịa ebe a na-ehuziti anya mmiri na-atị na enye ezikwa ife ekwelufa na nkwa. N'okwu nke nnọtị ka m wetara unu ekenekwanụ m unu udochianụ tinyekwafe ife ekwelufa na nkwa ọ ya abụfa jekwa mbọsị ọzọ ka fa wee jisi ike. Unu mana eto dike na nke ome ojisi ike mekwa ọzọ and enyefanye ụmụ nwoke be anyị je fee wee jisi ike gbakwanụ nya bụ bọọlụ ma na afa ya ebutekwa kọpụ ka e wee nyekwafa nkefa. Ekenekwanụ m unu.